Igbo mụrụ m ekene m unu ụmụnne m ndị ọma njem ọnụ, asị m ya gaziere nwoke gaziere nwaanyị. Onye unu na-anụ olu ya bụ nwanne nwoke bụ Maazị Chinwatakwa Akụ, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo, nwa si Ọmambala wee bịa ụwa. Daalụ na ụmụnne m, kedu ka ekesi anyanwụ n'ebe ị nọ? Na nke mbụ asị m ka ntị ụmụnne anyị ndị Isuọfịa aka n'obi, maka na o nwere nnukwu ọdachi bịakwutere ha n'afọ a n'ọnwa Eprel, na asị na anya bewe ime esori ya webere na nya bụ ihe ọ bụrụkwanụ sọsọ ndị Isuọfịa ka o mere anyị niile bụ ndị Igbo. Eze ọdịnala nke ndị Isuọfịa bụ Igwe Moghalu, ya bụ ọchịagha Isu the Second, ka anyị nwetara ozi na o sorogo ndị nna nna ya ha, ọ bụrụgo anya anyị na mmụọ, anyị wee bụrụkwa anya n'elu ụwa. Anyị wee na-asị ụmụ na ndị Isuọfịa dị elu. Isuọfịa bụ obodo dị na Anambra steeti n'okpuru mpaghara ọchịchị Agwata Local Government Area. Anyị wee na-asị unu kasị unu ụmụnne m, biko n'ọkwa na anyị niile ka ọ metụtara. Na nke mbụ, ndị be anyị na-asị na okenye ara nọ n'ụlọ, ewu amụ n'ọgbele, mana kịta ọ na-adịzi ka ewu a na-adị ime olu oge ọmụmụ, ọ dịzị aka ndị okenye eje were ọgbere manyazi ewu dị ime. Ya bụ ihe wee bụrụ ihe mwute. Asị m ka m jụọ unu, ewekwana iwu ụmụnne m ndị Isuọfịa, mmadụ anọkwa n'Isuọfịa. Kedu ihe kpatara ihe a ji wee mee? O ji bụrụ na Igwe Isuọfịa nwụrụ. Igwe Isuọfịa kasịrị wee zee sọrị nyewe n'iwe, maka na anyị nwere mgbe a na-anakọta asị na Igwe nwụrụ n'ọnụ osobego ndị nna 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 ya kasị wee zee. Ụmụnna anyị ndị Isuọfịa wee buru Igwe anyị wee jee tinye na mọchụarị. Ka m na-atakwa ụmụnna anyị ndị Isuọfịa ụta, Agwata niile okwu a na-agakwara unu adịkwa amaana. Ọ bụrụ sọsọ Isuọfịa, mmadụ anọkwa na Agwata. Kedu ka unu si wee gbaa nkịtị ụdị ihe eme? Maka na o doro m anya na ewetara unu invitation, asị unu bịa, unu wee bịa si unu anya bụ emume emere. Obodo dị na Agwata rili nne, ndị nwere ike ichetanwu: Akpụ dị na Agwata, Achịna dị na Agwata, Umuchu dị na Agwata, Igbo Ukwu dị na Agwata, Agụleze Chukwu dị na Agwata, Amaesi dị na Agwata, Ikenga dị na Agwata. Kedu obodo Oliver de Coque, Ezinifite dị na Agwata? Kedu obodo Oreri dị na Agwata, Umuchu, Ụmụọna? O nwere obodo ọzọ, ọ dịka Mkpologwu. Yes, Mkpologwu. Obodo ndị a mkpọrọ afa. Kedu ka unu si wee nọdụ unu agba ụmụnne anya nkịtị eme ụdị ya? Nke izizi, o nwere imirikiti ihe emere na ya bụ akwamozu eze anyị a Moghalu. Nke izizi dị ka ibe bụ na Igwe nwụrụ, eje tinye ya na mọchụarị na Eprel, wee nọ Eprel, Mee, Jun na Julaị ka akwara ozu ya. Nke izizi. Nke abụọ, eburu Igwe anyị baa n'ime ụlọ ụka, eje karịa ụka n'ime ụlọ ụka. Ya gekwanụ ntị biko nụ, onye ọbụla nwetara onyonyo a kaba arụ ka inenere elu onye isi ngozi, maka na mma akọwara unu ihe a niile ka mmadụ ya lesi. Chinwatakwa Akụ jikwa wee sị, ije ibechata ebe dị gị mma, iweli ya ibuli ya kpagharịba, mana igeziro n'onye isi njedebe. Nke izizi, etinyere Igwe anyị na mọchụarị. Nke abụọ, ebupụtara ozu ya buru ya baa n'ime ụlọ ụka. Nke ịtọ, ndị echichi, ndị nze na ọzọ kpu okpu mme banya n'ime ụlọ ụka, kpụpụsị okpu mme ha kpụ n'isi, debịa n'elu oche ndị mmadụ ji ka a naanị ya. Ọzọ dịka ibe bụ na ndị amị bịara na-atụ Igwe anyị jonjoloko, eze ọdịnala. Igbo si na onye kpọọ ọbịa mkpọkọrọ, agbata obi were ya kpoo ntụ. Ka m kọwalụ unu ya. Nke izizi dịka ibie, jụọ ese anyị akọwalụ gị ya. Ọ bụrụ mmadụ niile ma, o nwere ndị mmalụ omenala Igbo. Ọ bụrụ ndị nke asị ugwu Awụsa wee nata, maọbụ ndị nke zugidere afịa ego ha gbalie ha sị na ha anatago na emerego omenala, jee n'afịa golo okpu mmekpuo n'isi. No, o nwere ndị ghọtalụ omenala, ọ ya bụ ịkpọtegoro ha n'ụla, ịjụọ ya, ọ gwa gị sị gị na ihe a dị otu a. Nke izizi,
igwe maọbụ eze ọdịnala. Mgbọsị ọbụla eziokwu na anyị mere ka anyị mara na asị na everybody nwere freedom of worship, mana ka m mee ka ị mara na mgbọsị ọbụla amalụ mmadụ nzu bụ onye chilechi, onye bụ onye ọzọ ama ya nzu, mmọnwụ abanye agbaa, ekwuo na a ga-echie eze ọdịnala. Mgbọsị a ọ bụrụzi sọsọ ezinụlọ gị nwe gị, ọ bụrụzi sọsọ ụmụnna gị nwe gị, obodo bụ ihe nwezi gị. Emegide wee kpukwasa gị okpu ọzọ n'isi, ịbụrụgo the custodian of that particular community maọbụ village ma land, ọ bụ na autonomous community ebe ọbụla, ịbụrụgo the custodian, ịbụrụgo nna ebe a, ọ bụrụzi gị nwe onwe gị. Nke izizi bụ na anyị Igbo na eze a na-echi bụ omenala ka ọ bụ omenala otu ndị Igbo si ebi, omenala eji ekpunye okpu igwe a. O wee bụrụ gịnị? Igwe bụ na ọkasị aze na a na-etinye ya n'ala. Igwe a na-eje mọchụarị jụọ mmadụ ka agwa gị. Ụmụnna iwu ndagodili ya na nke a. Nke bụ abụ na-ebu igwe wee bata n'ime ụlọ ụka. A sị na amarọ m, inwe ike ịkpọọ m old fashion, mana eziokwu ka m ma agwa gị. Ọ bụrụgodi na ọ dị oke mkpa, ọ bụrụgodi na ọ dị oke mkpa na ya kazie nya bụ igwe ụka, kedu ihe mee na obie, kedu ihe mee na palasị igwe na ma mbịa ebe akpọ ụka n'obi karịa ụka ebe a? O wee bụrụ igwe jebe n'ime ụlọ ụka. Mgbe ime ụlọ ụka ahụ unu bie wee gaa, unu bụ jee n'ime ụlọ ụka ọ mmadụ niile na-eje ụka unu bie gaa na bi, ọ mmadụ niile na-eje bi, unu bie gaa si, ọ mmadụ niile na-eje na si. Ghọta na ebe ukwu a na-eje, igwe bụ ọra nwe ya, nwere onye nwe ya iche. Ọ bụrụ ọzọ mmadụ nkịtị ka ọ bụ. Nke abụọ. Nke ịtọ, ndị eze ọdịnala anyị na ndị echichi nze na ọzọ wee kpuru okpu mme anyị wee baa n'ime ụlọ ụka, wee kpupụta okpu anyị Igbo ji dị ebube ebe na-enwe oche kpuke n'isi maka na ejela ụka. Ka m kọwalụ na ihe dị n'okpu mme ahụ n'ụfọ. Okpu mme abụrụ onye chọọ jee n'afịa ogoro. O nwere ụzọ mmadụ ịtọ ọ grupu ịtọ na-ekpu okpu mme a n'ala Igbo. Nke izizi bụ ndị ofeke, ndị nwere ego eji egote okpu mme jee n'afịa gotie kpunye n'isi, ife ha akpọọ sagin. Ụfọdụ ife ha n'elu ọkada edebe ike one side, maọbụ akpọpụ ntị kwụnya yeri imi, kwụnya n'imi, kwụnya ma na ntị. Ndị nke abụọ bụ ndị echili echichi obodo kpọrọ ha chie ha echichi maka na gịnị? A na-emere obodo ihe pụrụ iche, a na-emere obodo, ha na-agbata ọsọ na-enyere obodo aka. Oyibo kpọrọ ya philanthropy. Ihe a na-akpọ ha bụ philanthropist. O nwere ike ọ bụ na onye alụrụ ụlọ ọgwụ, ma ọ na ọ lụrụ ụlọ akwụkwọ, ma ọ na ọ gbapụ mmiri, ma ọ bụ na ọ kpọọ mmadụ one na one kpọrọ ha ụgwọ akwụkwọ. Obodo na-anọkọta kpọọ onye dị otu a, chie ya echichi, asịrọ nga ọzọ, chie ya echichi onye okpu mme, ọ na-aza afọ ọbụla ọ chọrọ. Nwezie ndị nke bụ ndị nze na ọzọ, bụ ndị tozuru. Ndị nke a bụ ndị ọya bụ eme emume niile otu esi echi ọzọ chie ha. Ha nwa bụ ndị ọya bụ igwe kpọọ oku, eze ọdịnala kpọọ oku, ha ga-abịa. Ndị nke n'ite title, they are not a member of the cabinet. Ọ bụrụ cabinet nọ nze na ọzọ pase. Ihe meju ekọwalụ ya bụ ka m welu oyibo kọwaa ya English 10 na doctorate degree anụ a na-eme. A na-enwe honorary doctorate degree na mmadụ na-eme ihe. O nwere ike ofu institution akpọọ ya nye doctorate degree, ọ na-aza doctor onye dị otu a dị otu a dị otu a, mana ọ bụrụ ya ọ bụta n'akwụkwọ. Enwezi ndị nke gụrụ ya gụta ya, ọfanwa bụ the academic doctors. Anyị ma ebe onye ọbụla belong. That is just the simple truth. Academic doctors na ọdụ ka ndị iji maatụ ndị nze na ọzọ, ndị chili, ndị tozu etozu. O nwee ebe ha ga-aba. Ndị nke bụ honorary doctors ama mbanwu. Otu a ka ọ dịkwa ndị take just title obodo chi ihe echichi na ha na-emere obodo ihe. Ọma nkwe gị nghọta, ọ bụrụ mmadụ nne ma ya maka gịnị? Onye ọbụla chụno, imirikiti ndị mmadụ chụno onye ọbụla kpukwara n'okpu n'isi na ọ bụrụgo onye echichi na-echiri echichi. No, it's not like that. Na nghọta gị ihe dị iche. Now,
ndị nke a bụ ndị obodo chiri echichi bụ ndị ọzọ. Ichi ọzọ abụrụ anyhow thing. Ụbọchị buru gboo, nze na ọzọ afọ bụ otu nzuzo ka ọ bụ. Is a secret cult. Go and look up the meaning of secret cult. Maka na ọ na-abụ akpọ ya echi ụlọ ndị a na-emeli na-anụ ọgụ na-emelusi ibe ha arụ. No. Ọ cult ka ọ bụ, secret cult. Ụbọchị buru gboo, ka esi echi onye ọzọ echichi. Onye ọbụla chọrọ ichi ọzọ na-anọ mkpụrụ ụbọchị 4 away from the family or everybody. 4 days emanwu mmiri emanli nri. On the 4th day, anyị akpọpụtaga ya echi gị ọzọ. Emesịa ihe niile a na-eme, ibe gị akwa ndị ọzọ, ọbụna ndị na-ama agba ama gị agba, enye gị aka olu ma nke aka gbanye gị atalị n'ọkpa ma ili ọzọ, everything. Ihe ikpeazụ a ga-eme tupu ekpunye gị okpu ọzọ abụ, a ga-ebute oche ọzọ adọba ebe ị ga-anọ anị nọkwasị ana n'elu, gbara ụkwụ nkịtị, zọdo ụkwụ n'aja ana be nna gị ebe a na-echi gị ọzọ. Ihe ọzọ a eme bụ a na-ewelu agụba, enwe agụba a na-ewepụta separately maka ya bụ emume. Ikwụsị ihe niile a ekwu, mesi ihe niile gbaa gị ndụ. Iwepụta ile gị, ile a iwepụta ewere agụba gaa n'ile gị a, ọbala si gị n'ile apụta daa n'ala n'aja ana, agwọlụta ebe a ọbala a daa n'elu ana a, gwọlụta ya tee gị n'ile gị akwa. Ọgbụgba ndụ dị ihe a. Agụba a eweli ya enyi ya n'ala. Agụba aha enyi n'ala na aja ịlacha na ọbara gị metụ n'ala bụ ọgbụgba ndụ. Ihe ọ na-egosi bụ na ile gị a bụ onye ọzọ na-egosi okpu mme ikpu n'isi. Kpatara na o ji abụ mgbọsị ọbụla iji ile gị a wee kwuo okwu asị dịka onye ọzọ kpu okpu n'isi, ka aja ana na agụba a eji gbaa gị ndụ adị n'ime ana ka ha binye chụba gị ọsọ. That is just it. Mana ụfọdụ ndị aghọtara ihe dị n'ichi ọzọ. Ọnya kpatara o ji abụ ụfọdụ mgbe ndị mmadụ ihe onye amara ọ na-akụ ya, ọ na-atụ m amụ. O nwere ihe dịka ikpu okpu mme bụ onye ọzọ iji wee gọọ ọjị. Kpatara o ji abụ na okwu si ike asị ka ebujere ya gịnị n'okpu mme, maka na ekwetara na ọ bụ ha bụ ndị ga-ekwu eziokwu n'ala Igbo. Okpu mme ahụ n'ufu abụrụ ihe dị ọdịnarị n'ala Igbo. Ebuli ya ebujere ha wee kee nya bụ ikpe. Mana tata anyị afụgo ka o si wee dị. Amarọzi ma esisi ka otu ahụ eme ya, maọbụ onye nweta ego chie ya nnukwu echiche, o buru nnukwu afa na-agagharị. Kpatara onye ọzọ okpu mme ama mkpuke ya n'isi, o wee na-aga ọfọ. Maka ịgosi ọfọ ị ama ogu, ime ogu na ịga ọfọ dị iche, mana ha yitebe. Ịga ọfọ ọ ya adịrị gị mma, ọ ya agazili anyị ji na-abịa gị isi ame nke nwa. Ime ogu bụ na nsị na ọma ngalụ nwa onye ọzọ ya ga n'alụ nke m, na nnọchi onye ọzọ si nọchie m. Okpu mme n'isi, emesịa ọbụna ihe okwu na omerọzi ya na-asị ka ọ na-asị. Okpu mme okpu n'isi na ile ahụ ji okwu na agụba dị n'ime a na oge echiri ọzọ, ha ncha mee gịnị achọbịa ọsọ. Ifugo na enwero reason ị ga-eji wee kpupu okpu mme dịka onye nze maọbụ onye ọzọ wee mee gịnị na-aga ọdị. Nke a dị iche bụ na afọ ebe o si wee gaa nya ka ndị echiri ọzọ na ndị eze ọdịnala baa n'ime ụlọ ụka wee kpupu okpu ha, maka na gịnị eme ihe Igbo ji wee dị ebube. Oge na-adịghị anya o nwere pikchọ m fụrụ ndị ọzọ nọ n'ime ụlọ ụka ebe ụkọchukwu na-ekpere ha ekpere, ndị ọzọ kpupusi okpu fa, sọsọ ya bụ onye nke kpu okpu. Ndị mmadụ a na-ekwu ihe dị iche iche banyere ya, na-amụ amụ, ndị kpọrọ onwe ha ndị Igbo. Ịma na ọ bụrụ mmadụ niile ga-aghọtasị ha anyị na-ekwu. Onwe onye ọ ga na-efe efe na ntị kịta, onwe onye ga-asịkwa ihe a niile a na-ekwu bụ akụkọ. Ọ na-ewute m na tata ụfọdụ ndị eze ọdịnala amarọ ebe oke obodo fadị. Onwe ndị nke nọ na Skype, onwe ndị nke nọ na Twitter, onwe ndị nke nọ na WhatsApp wee na-achị
obodo ha. Ya bụ ihe wee sigbuo udele, wee jọgbuo udele ma sigbuo nkapọ. Igbo mụrụ nze m ọzọ, biko nụ, anyị na-asị ka anyị kụzibere unu ụmụ anyị ụfọdụ ihe kwesịrị ekwesị dị na omenala Igbo. Ọ ga-amasị m ma ọ bụrụ na ndị na-afụ maka mmụta n'ụlọ akwụkwọ anyị tinye anya kụzibere ụmụaka anyị history, omenala, tradition, ihe ndị Igbo na-eme ka amụta. Ebe nsogbu dị bụ na ụfọdụ n'ime anyị na-ewe omenala dịka okpukpe, mana mbọsị ọzọ anyị akapị ọnụ mma akọwara unu na enwere ihe dị iche tradition na religion, n'agbanyeghị na ha na-abụ nwere ka ha si wee chịkọtanwuo ọnụ wee jegbe, mana o nwere bụ ihe dị iche. Igbo bụrụ nze m ọzọ, asị m ka m kene unu. Ụmụnne m ndị Isuọfịa, mmadụ awetefe na ihe a mbịa kwuo, mana ọ dịrọ mma ịdịga ụmụ anya kemgbe ka mmalụ ma onwe onye ga-apụta kwuo maka ya, mana nwebere onye mfụ kwuo maka ya. Dị oke mkpa na m na-ekwu ya ka m gwunu n'ihu unu melụ na ọ dịrọ mma. Eziokwu bụ na anyị malụ na Igwe Moghalu echezọrọ m igwe unu, ọ bụ a retired colonel na Nigerian Army, 88 years wee nwụọ. Ọ ya ka njifu ndị amị abịanụ na-atụ ya jonjoloko. Enwero m nsogbu na ndị amị bịalụ, mana ndị amị bụgodu na onwe ya chọrọ ime igwe, ọ bụrụ mmadụ nkịtị ka ọ bụ. Abịa n'obie n'ebe ahụ ọ nwụrụ, n'ebe ahụ enyi ya enwere ike ha melia parade ma ọ gbalia ebe ma ihe ọbụla chi emelia. Ọ bụgodu na iwu bụ na ha chọrọ na a ga-abịa. Ọ bụrụ na ụbọchị akwamozu a na ọ gafesịa, ihe ọdabe ha ga-abịa. Aka nọ n'oge iri uju ka anyị alụ na-emezi ya ga-eji wee na-amụ anyị amụ. Ma ọ bụ Maazị Chinwatakwaku, onye nkụzi ọdịnala nakwa asụsụ Igbo, nwa si Ọmambala Webiwa. Ụmụnne m, biko nụ, ekwuru m ya ka anyị were ya kọba ọnụ, mana ọ ka anyị were ya wee mụta ihe ọzọkwa dịka ibie. Dịka anyị na-aga n'iru na nkụzi omenala, a na-agwa unu na enwere ihe bụ ọdịbendị nwekwa omenala. Ọdịbendị bụ ihe dị na be unu, ọnya ka o ji dị na be, mana omenala bụ nke jikọtara Igbo niile ọnụ. Ihe a nkọwara unu tata bụ omenala Igbo, ọ bụrụ ọdịbendị, maka mmadụ ịpụtasị na ọka ndị Isuọfịa si eme. Na omenala Igbo niile o nwere ebe mfụrụ igwe na-eje mọchụarị. Daalụ na ụmụnne m, ka ọ dị na mgbe ọzọ.